ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Nke a ka bụkwa maka ndị ugwu wakporo ụmụnne anyị n'obodo ha mụfu nke nọ n'ime okpuru ọchịchị isi ụzọ n'ime steeti Enugu n'izu gara aga. Otu ihe onyonyo apụtala site n'ebe ụfọdụ ndị ya bụ obodo gbagara ọsọ ndụ ha, bụ ebe ha kọwara etu ya bụ ihe si wee mee ya na etu obodo ha si wee dị ugbu a. Dịka a na-ajụ ha ajụjụ, ha kwuru sị na gọọmenti steeti Enugu enwebeghị etu o si wee gbatara ha ọsọ enyemaka na ya bụ ọnọdụ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. So ke ka di attack si bido ke time ke mboso me ke ko si me ko wala attack bido last Saturday. Umazi jesi jawara si amu na ime compound na abacha bi afu eji lega amabata ndi one unknown have you ndị anyị na-amara nụ. okay Amabata amụna eto ọkụ ụmụazị si lọnụ. Ofu n'ime ha bụ nwoke atụtụ ọya ozugbo gbarie ya n'elu akpa nke nwanne ya nwaanyị ikwu obere nwa. Nke a ga-ekwu ọ bụ nwoke ka nwaanyị ọsị ya nọọ nwaanyị ọsị ya ka ya sasie ihe ka ya sachisie nke ọzọ kpọọ ya sị ya bịa ka ha pụọ n'ebe ha na-aga akapịrị aka ọ na ka si hapụ if not na the small child na-aga gbagbu ya ebe ọ nọọ nwoke ka ọ bụ. Then oga Sunday Monday anything like 11 a.m. ndị amabatazie n'ọhala ebe ndị mmadụ nọ meeting abụghị otu nọbata ebe ahụ wee gbube mmadụ chacha n'efifie dị nke a na-eme n'efifie nwere oge ha bịa nabata ibe ndị mmadụ ruo kịta ọtụtụ ka a na-afụbere ozu ha kịta mụnwa kịta chọsọ ọbịbịa unu a ụmụ mmadụ na-abụ ebubata hụ ya onwe ihe gọọmenti Enugu steeti megoro unu for now ha ka bịachakwa ebe anyị ahụ ha si bịa ka ha si onwe ihe provide goro ndị obodo anyị wee na-ebe akwa na-ebesi ike enweghị n'obodo anyị na ya na-azọlite enweghị n'obodo anyị na ha na-ekerịta enweghị ndị anyị na ha galitara mba ebe nsogbu asị bata na aba aha akwa ịhụla ya bụ ihe onyonyo. Ọ bụrụ na ị ga-echeta mkpụrụ ụbọchị ole na ole gara aga anyị wepụtakwara ihe onyonyo ebe ya bụ ihe mere na etu o si wee metụta ndụ na akụnụba ndị mmadụ. Ajụjụ m nwere ịjụ ndị na-achị achị n'ala Igbo ndị ọchịchị anyị nwere, nke a apụgo n'akụkọ ụwa, akọchala m akụkọ ụwa, mana ajụjụ m nwere nke a ana m ekwu uche m. Ajụjụ m nwere ịjụ ndị na-achị achị n'ala Igbo bụ nke a: bikonu, o nwere uru unu na-erite ma ọkwa na otu obi si wee na-atọ unu ụtọ ma unu na-ahụ ndị unu na-achị achị ebe ha na-anwụ ka ọkụkọ? Ọ gịnị ka ụmụ Igbo mere bikonu? Ndị ori na-achụ ụmụ Igbo, ndị ntọ na-achụ ụmụ Igbo, ndị ebube agụ unu si na unu wepụtakwaranụ ka echewe ụmụ Igbo na-egbu ụmụ Igbo. Ndị uwe ojii ụfọdụ kwanụ, enwere ndị uwe ojii ndị dị mma, mana ndị uwe ojii ụfọdụ kwanụ na-egbu ụmụ Igbo. Ndị agha Naịjirịa ụfọdụ kwanụ na-egbu ụmụ Igbo. Ndị Fulani ọchị ehi na-asụ ụmụ Igbo akwụ oge ọbụla. Amụma nke onye ndu Maazị Nnamdi Kanu buru ọtụtụ arọ gara aga ọ bịawala na mmezu. Ọkụ ya ọ na ha erutezi onye ọbụla n'obodo Naịjirịa. Na mpaghara Naịjirịa dị iche iche, ihe onyonyo dị iche iche na-apụta etu ụmụ Naịjirịa si wee na-anwụ n'aka ndị ntọ. Ihe na-ewute m karịsịa ugbu a bụ onye amụma buru ya bụ amụma kedu ebe ọ nọ ugbu a? Ọ ka nọkwa n'aka ndị gọọmenti etiti Naịjirịa
n'elu na-enweghị ihe o mere. Naanị arụ Maazị Nnamdi Kanu kpara bụ na ọ sị ka ọ dịrị ndị Igbo na mma. Ọ gịnị na-emezi n'ugbu a? Ọ ga-adị mma ma ịjụ onwe gị ajụjụ. Ndị na-achị ala Igbo ugbu a, gọvanọ na-achị steeti Enugu, gọvanọ Ifeanyi Ugwuanyi, gọvanọ na-achị steeti Anambra, gọvanọ Charles Chukwuma Soludo, gọvanọ na-achị steeti Abia, gọvanọ Okezi Ikpeazụ, gọvanọ na-achị steeti Ebonyi, gọvanọ Dave Umahi, gọvanọ na-achị steeti Imo, gọvanọ Hope Uzodimma. Unu jukọọ n'onwe unu ajụjụ bikonu. Ọ bụrụ aka ka ndị chịburu ala Igbo ji wee chịa mgbe ha chịrị, ala Igbo ọka afọdụ ruo ugbu a unu na-achị, unu aka afọ ndị unu na-achị ugbu a. Egbuchazie mmadụ niile nọ n'ala Igbo, keduzi ndị unu na-achị? Ndị na-anọchite anya ụmụ Igbo na Abuja kwanụ, ndị na-anọchite anya ụmụ Igbo na House of Senate, ndị na-anọchite anya ụmụ Igbo na House of Rep. Kedu ihe unu na-ekwuru anyị na Abuja? Ka ọ bụzi sọsọ ego ka a na-eje kete na Abuja? Aga m ejedebe ebe a maka ogologo okwu adị mmanụ ka mgbede. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye, ekenekwa gị wee na-asị gị jidekwa ka iji onye nke m. Ana m ekpe na-asị na Chineke nna ga na-anọnyere gị, na-edu gị ọpụpụ gị na mbata gị. Gị taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok tikere m ema tọkụma. Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu. Mgbe na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa na-atụsara m ihe onyonyo a, na-atụsara m ihe onyonyo a, na-apịara m aka na share button. Ya mara gị mma ozugbo. Daalụkwanụ.